A ga-eyipụ m white, a ga-eyipụ m white. Wetin I do? Emere m gịnị a ga-eji eyipụga m white? Parish ọwa ọnụ nwe ka anyị nwee parish chọọchị ka anyị nwee ọwa anyị nwawu ndị isi chọọchị ka anyị ga-ata ihe na-eme m. Onye onye bata chọọchị asị ya took hand off na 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 mmehie, wepụ aka na njọ, ihe ọjọọ. Onye izi ere ozi ọma otu ọ ga-esi otu okwu Chineke siri dị, achọ ka igbuole ha ozi ọma chamfa. Make I come preach the way wey e go suit you, suit your family. Asị depụ m, kpọpụ m, napụ m white, disrobe m, chụpụga m n'ụlọ nzukọ maka na ekwuru m eziokwu. Ị nwetara nwunye nwanne gị nwoke di ya nwụrụ anwụ, nara ya ala ya, nasịrị everything. Ọ mụrụ nwa, onye ga-etake care of those children? Okwu ka okwu ka okwu ị na-egbukwe m pio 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 lakwa ka aja bịanụ bịa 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 chụpụga m parish ụwa inwe ozi ọma wụ mma ihu abụọ two edged sword. Egbu ebe egbu ebe okwu Chineke ada ekwu ya sị epentie word ya dị compensated. Kwuo ya otu Chineke siri zie gị ya, the way I to give to you, the way I to deliver to people. Ọ bụ ihe akwụkwọ nsọ kwuru. Mara na aga onye ọbụla Chineke gburu oku akpọ gị oku kpọkwa gị ihe ọma. Akpọ m oku asị m mbịa kwuo oziọma, kwuo ya chafọrị mma. Oziọma ma agwa gị ya otu m esi dị ya n'akwụkwọ nsọ, akwụkwọ Hibru sị n'akwụkwọ Hibru ya so Hibru ọhịa o kwuru Hibru. Cut. Enweghị onye sara ahụ echi. Igwe na-echafe. Enyere gị three. Aga m wepụta na na drill machine. Ụmụada. Ụmụada ala ekwe. Maka ndị CWO. N'ime akpa red. Ee, akpa red ahụ. Ee, nwunye, how are you? Neda ama abịa o. Ewo. Akwụkwọ. Gbakwụkwọ. What a greeting. Oh my God. Ebe akwa m nke m na akwa fada. Anyị alọrutela ụlọ. Ụmụada. Ụmụada ka anyị bịa kere ihe. Ụmụada ala ekwe. Hello. Basket m a ga-eju eju. Ee. Na enwere akwa fada anyị kosara na hanger. Okay, guys. Nke ndị alụtara di. Sudochukwu nye m ofu high heel ya. Slippers shoe ya black.